Ochimaya dalwaru. Ochimaya demelwaru. Ijuwama. Ochimaya dalwaru. Ijenu. Ochimaya demelwaru. Didi amaka. Ochimaya dalwaru. Didi bijenuwa. Ochimaya demelwaru. Melu arụ chacha ọkọfọnọ gwogide jawa ni nwanne m ọ bụ ndidi bụ ọgwụ elu ụwa kita nwelu ndidi na ndọgbugbu siri ike maka ejiri ụtụtụ ama nje afịa nwanne m onye ji n'ụtụtụ wekala ụbọchị maka oji nwa ya demelụ arụ ọ bụ onye bụ ụzọ gbapọsọ na-agbalụ ka ọ bụ onye bụ ụzọ bute afịa na-elekarịsị afịa ije ụwa bụ onye na-achị ihe nne n'ụwa maka na chi kelụ mmadụ kele ebe ọ ga-abụ ka anyị welu ndidi chọba ije enu ka anyị welu ndidi chọba ije n'ụwa maka ọ bụrụ ụzọ nwaanyị bụ ụzọ nwa ma ọ bụrụ ụzọ afịa bụ ụzọ ego ije n'ụwa chọlụ ndidi o maka oji nwa ya demelụ arụ ọkpa na-ajụrụ ajụ weli ibe nụ n'ọnya butela ayara ya wee nwụọ onye na-emere plenti si wee bụrụ ọga eziokwu espesis akali anya arụ maka enwelụ mmanụ uwe egwu ji echi emeserupụla na igwupụta ọdụdụ ji ife okenye dị na n'iwewu nwata rie enu ọjị ọmafụ ya ma ncha onye si nye jide ka ọjị n'ụwa nwanne m malụ niile eme ọfụma ezi oyi m unu na-anụ olu ndị dibịa ije enu ndidi amaka welu ndidi o onye ndidi na-eri asụ ugbo Mana maka anyị na-aga. Anụgo m. Okay. Wait. Location ever first. Oh, what's my dear now? I look at you.
Kere me telefono, ya na ko ga ni de
na-arụ eji eme edi ọrụ nwada anyị nwa bụ Okwe Nnekwe onye dị ire anyị si ka anyị kelee unu na anyị anụgo na ọ nwụrụ unu abịagokwu gwa anyị na-arụ eji eme agbasị ka anyị kelee unu unu agbanigokwu na ọ bụrụ ibe eji ego azụta mmadụ unu aka azụtasị ya ma n'oge elu agbasị ka anyị kelee unu nnọọ nnọọ anyị nwere mmesie ike mmuche onwe anyị si na anyị ekwu oke na ha analụgo ọrụ ofugbe ndị kwunye nke nwaanyị na-ekpe akwa iwe maka mmụ ya bụ iwe maka mmuche ahụ iwe maka mmụzụ ahụ ọrụ adịgo nnụnụ n'abalị izu mmunzu anyị unu ebusi ịgba ka anyị na-egezie unu
Makanna ibu senior elder Joseph Okwe otua bonye inwere mmasị ịkpọrọ n'oge a otua dịka onye kụrụ ihe ubi na aje n'ubi wee nwee ihe ubi otua ka ị gara n'ubi gị n'obodo a n'ime na wee nwee ihe ubi onye nwe anyị na-ekele gị na mmeso ọma gị n'ebe nwunna anyị anọ otua anyị na-ekele gị na ị mere ka ọ mara ụzọ gị anyị na-ekele gị maka ezi ndụ niile o biri anyị na-ekele gị na ọtụtụ mmadụ anwụ gafuru ozu ha anya ma lee nna anyị n'iru anyị n'ebe a anyị na-ekele gị na ezi nchedo gị n'ime ezinụlọ ya kemgbe o kubiri ume kemgbe ọ nọ na mọchụarị ikweghị ka ọ dị akụkọ ọjọọ ọzọ a nụrụ anyị na-ekele gị maka ezi nchekwa na odudu ọma gị n'ezinụlọ a anyị na-ekele gị n'etiti ndị nke ya niile anyị na-ekele gị n'etiti igwe mmadụ a niile ndị ma agbakọta taa Chukwuma anyị na-asị na eto gị na nke ịlụrụ ịlụ ọzọ nna nara ekele n'ọrụ ọma gị n'afọ Jizọs wee na-ayọ gị onye pụrụ ime ihe niile anyị mara n'ezie na ọ bụ onye dị ndụ ga-akwụ onye nwụrụ anwụ ọ dịrị nwa ịkwa nna ya ọ dịrị nwa ịkwa nne ya ọ dịrị nwaanyị ịkwa di ya ọ bụ otu a ka ị mere ka ọ dị n'ezinụlọ a n'ezie ọṅụ dị anyị n'obi na ọ bụ anyị na-abịa ka ịkwa nna anyị a anyị wee na-asị gị dịka anyị na-agbakọta ekwena ka ọ dị ụzọ anyị si mejọọ kpasuo gị iwe nke ga-eme ka aka nsọ gị kọ na-arụ anyị nke ga-eweziga ebe nsọ gị n'etiti anyị nke ga-eme na n'ọnọdụ agaghị atọ ụtọ ka ị gbaghara mmehie niile n'afọ Jizọs
Chukwuma anyị arara ọnọdụ anyị n'aka gị wee na-arịọ gị Jehova anyị mara n'ezie na onye nwere aṅụ nọọ naanị gị Chukwu mara ebe ọ na-aga mana akwụkwọ nsọ si n'ebe ahụ ọ na-aga n'ikpeazụ na anyị ga-aga ya mana anyị onwe anyị ndị nne ndụ anyị amaghị ebe ọ na-aga ma anyị ayọọ gị nna pụrụ ime ihe niile nna anyị a n'ezi ndụ o biri na ịchọ ụzọ gị na ikpere gị na iso ụzọ gị were ụbọchị ọnwụ ya kwee ka ọ nọrọ n'aka ndị nke gị bụ nna kwee ka afụfụ ya niile nke ụwa bie n'ụwa ekwena ka ọ banye n'afụfụ ọzọ onye nwanyị n'ezi ọrụ na ezi omume ya dịka nwa gị onye ifụrụ n'anya dịka onye chọgidere ụzọ gị were ụbọchị ọnwụ ya nnabata ya kwadoro ya ọnọdụ ọma nye ya ezumike ebighị ebi kwadoro ya ọnọdụ ahụ n'ikpeazụ ka anyị na-ya wee nọkọ n'aha Jizọs wee na-arịọ gị nna pụrụ ime ihe niile ụmụnne na ụmụnna ndị ikwu na ibe ndị ọ gbasara bụ ọnwụ nna anyị a ga-esi ebe dị iche iche wee bịa na mpaghara ịnọ nke ụwa four corners of the world east west north and south anyị ga-esi ebe dị iche iche wee bịa anyị na-arịọ gị nna biko ndị bịarụla abịarụla ndị na-abịa n'ụzọ anyị asị na okporo ụzọ ga-erube isi n'ime njem niile nke dịrị anyị n'ime njem niile nke dịrị ụmụ gị n'ime njem niile nke dịrị ndị ọ gbasara bụ ọnwụ a njem ha niile ga-abụ njem ewere onye a sị na agba a ga-asịkwa ya nnọọ okporo ụzọ mmiri ga-erube isi okporo ụzọ elu ala ga-erube isi okporo ụzọ ikuku ga-erube isi n'aka gị Chineke ka a rara ọnọdụ anyị ka ọ bụrụ ihe ọṅụ ka ọ bụrụ ihe ọṅụ ka ọ bụrụ ihe ọṅụ n'ikpeazụ ka ị were otuto n'aha Jizọs ihe omume anyị niile ga-aga na ntụziaka gị Chineke anyị agaghị achị anụ arụ agaghị achị onye ọjọọ bụ Setan agaghị achị naanị gị Chineke na ndị mmụọ ozi ga-achị anyị ebe a anyị na-asị gị bịa bụrụ ụzọ kpebe azụ bụrụ isi oche n'ọnọdụ a bụrụ isi ụgbọ n'ọnọdụ a wee ka ọ gazie ka echiche obi anyị ndị ọ gbasara anyị ndị ọkpọ bụ ndị nke anyị hụrụ ka echiche obi anyị bụ ka ihe gaa nke ọma ka ọ bịa na mmezu n'aha Jizọs ndị niile ji maka ya n'ime njem ya na-asị ya na nke ọma na-asị ndị eluigwe nabata ya n'ihi na enwere ndị nsọ n'ụwa enwere ndị nsọ n'eluigwe ọ na-esi n'ụwa wee na-arịgo n'eluigwe ọ na-agbakụrụ ndị nsọ nke nọ n'eluigwe wee na-asị ndị ini agaghị ejigide ya anini agaghị ejigide ya eluigwe ga-anabata ya eluigwe ga-anabata ya Chukwu otu a ka anyị yọrọ kweta na ị ga-emerụ anyị baa n'aha Nna na Ọkpara na Mmụọ Nsọ n'aha Jizọs udo onye nwanyị dịrị ụnụ dịkwara anyị dịka nna anyị bụ elda dị na taa kedu ihe ga-abụ okwute azụ gị kedu ihe ga-esi na ya na-echeta gị ọ ga-abụ ezi ihe ị mere maọbụ ọ ga-abụ ajọ ihe a dị ezigbo mkpa ọ dị mkpa ka onye dị ndụ na-echeta ụbọchị ọnwụ ya ọgbakọ nke ọnwụ a na-amụta ya ireri nne karịa ọgbakọ nke olili na ọṅụṅụ dịka akwụkwọ onye mkpokọta kwuru n'isi nke 7
ọ sị na ọ dị mkpa o kwesịrị ekwesị ka eje n'ụlọ elumuju karịa n'ebe olili n'ebe a na-aṅụ mmanya vaịn na-adagwagharị. Ọnọdụ anyị nọ ga-akụziri mụ na gị ife. Ọ ga-eme ka mụ na gị mara na onye dị ndụ ga-anwụ anyị na mkpọtụ. Mụta ihe n'ọnụ m taa, n'ihi na mgbe onye nwe anyị Chineke kesịrị eluigwe n'ụwa, o nwere ihe niile dị mma chọọ ụwa mma. Onye mmadụ ọmụmụ, anyị na-abawanye ụwa na-atọ ụtọ. Amụta nwa amụta ibie, emesịa kpara ego, emesịa ibe dị iche iche na-eme ka ndụ na-atọ ụtọ na-abịa. Todese na asị mmadụ ị ga-arapụ ụwa a na ọ ga-asị gị mba, ọ bụrụ so uche m ka m ghara ịrapụ ụwa a na. Mana mgbe ahụ onye nwaanyị kere ụwa na ihe niile dị n'ụwa, mgbe ahụ ka o kere ọnwụ. Pastor, you're welcome. Mgbe ahụ ka ọnwụ mere gịnị bịara n'ụwa. Immediately Chineke kere mmadụ, immediately Chineke kere ihe na-eku ume. Oge ahụ ka o kere ọnụ, nke bụ na ihe na-eku ume ga-aṅụ aṅụ. Then ma ọ naanị onye ikpe na-adịrị na mgbe ọnwụ ya gasịa bụ mmadụ. Naanị mmadụ ka ikpe na-adịrị ma ọ bụ na ọnwụ ya gasịa. A na-ekpere anụmanụ ikpe, a na-ekpere azụ ikpe. Ma naanị mmadụ ka akwụkwọ nsọ sị na Chineke hụrụ mmadụ n'anya rinne karịa ihe niile o kere eke. Ada mmadụ a ka Chineke lekwasịrị anya ma ọ bụ na mmadụ mehie na mmadụ ga-anara ụgwọ ọrụ ya. Anụ mmadụ ahụ Chineke hụrụ n'anya ka ọ gwara sị na ọ bụrụ na ọnwụ mmadụ ahụ gasịa na ikpe ga-eme gịnị ga-esi ọsọ mmadụ ka ihe niile adịrị. Ụmụnne m n'ime Chineke nwee na-asị na ị ga na-amụta ma ije ọnọdụ erimoju dịka anyị bịara taa bụ na onye dị ndụ na-eku ume ga-anwụkwa n'anwụ. Onye ọbụla n'ime anyị nwekwara deeti nke ya. Nna anyị a ọ ragolu nke ya, enwere ike echi na welechi ọ bụrụ mmụba oge ya ga-arakwa nke m. Haleluya. Adụgbunu mma Chineke anọla nke m. Hallelujah. Abụrụ na ọ gasịa ikpe so ya dịka ọ dị n'akwụkwọ ndị Hibru 9:27. Ọ sị na edewe ya mmadụ ga-anwụ anwụ naanị otu mgbe. And ọ bụrụ na nke a gasịa ikpe emegide ikpe so ya. The book of John chapter 14 from 1. Mmadụ ọbụla nwaanyị mụrụ ụbọchị ndụ ya dị mkpụmkpụ, ya ka m ji sị na emekperela ọnwụ by age. Enwere ike ịmụ mmadụ taa ọ nwụrụ tata. Mmadụ nwere ike mee 2 years ọhụrụ. Di nwere ike ịbụ nwunye ụzọ ọhụrụ. Nwaanyị nwere ike ịbụ di ụzọ ọhụrụ. Nwa nwere ike ịbụ nne ya ụzọ maọbụ nne ya ụzọ ọhụrụ. Ọ dịpendị sọrọ gị bụrụ n'ụwa a. Ụdị ihe sọrọ gị nwee n'ụwa a. Emesịa na ị ga-arara oke gị. Onye ọbụla nwere ogwu nke na-echie. Onye ọbụla nwere akpachi ozu nke na-echie. Onye ọbụla nwere deeti nke na-echie. Nnọọ ka ijikerezie bie na eluigwe ga-anabata gị. Kụọlụ dị Jizọs aka. Amen and amen. Ya mere mụta okwu a n'ọnụ m taa ka anyị gbanwee, ka anyị dozie ndụ anyị.
ịmara nke ị na-eme na-adịrọ mma ịmara ụzọ isi eli mperi si na ya pụta na ọnwụ na-abịakwa mgbe ọnwụ gasịkwala ikpe na-asokwu ya ị na-eme ka imeta mmadụ mma Chineke achọrọ ịma maka taịs anyị na-eme ka anyị na-emeta mmadụ mma anyị emejọ Chineke nwaanyị na-ejikọwa emeta di ya ma mejọ Chineke nwoke na-ejikọwa emeta nwunye ya ma mejọ Chineke nwanne na-ejikọwa emeta nwanne ya ma so ka ị wee keta oke ahụ n'ebe ahụ Chineke debere gị ka ndị nsọ wee nọkọ dịka anyị na-ekpe ekpere na anyị mana nna anyị na ndị nsọ ga-anọkọ taa nke a bụ okwu Chineke ka ọ dịrị na anyị mma n'aha Jizọs. Hallelujah. Hallelujah. Oge anyị nọ na ya bụ oge nkọwa bụ senior elder Joseph Okoye Nnekwe ọbụna gịnị ya emeko gibe n'ụwa n'ọrụ ma maọbụ na Anam maọbụ na Anambra maọbụ na Delta ị nwere obere bịa kọ Nigeria none, ndị Anambra West none, ndị Anam niile none, ndị Orama none, ndị Mmuche none, nke onye echi ya zere none, unu Emeke onye nna akọwa maka ya bụ nna m ana m akpụ ya ọmalịcha nna m maka na nna m ka mụ onwe m si nwehụta ya bụ ihe ọma mere na ndụ m. Ọ bụ na asị m rali nna aka m ga-aratakwu ya ọzọ ratakwu ya ọzọ ratakwu ya ọzọ ratakwu ya ọzọ maka na gịnị na ọ bụ ezigbo nna. O nwere obere ihe m dere maka nna m na-akpụ ya ọmalịcha nna m maka na nna adịrị ebo ka m kọwapụta ihe a m dere. Ogbuefi Joseph Nnekwe Okoye Ewelu was born on 26th April 1930 at Umuchi, quarters of Orobetiti Anam, Anambra West Local Government Area of Anambra State. He was the first child of 8 children. Sadly, he lost his father at a tender stage, and things never remained the same as the burden of raising him and his siblings fell on the shoulders of their mother, Iyom Chive Nehwe. He obtained his primary school education at St. Paul's Primary School, Ubolu in Delta State. Shortly after his primary 6 exams, he lost his mother. And after the death of his mother, things were not easy for him and his siblings. As a result of that, his sisters were given out in an early marriage. He and his younger brother, Ogbuefi Gabriel Nnekwe, Nam gave Ogbuefi na nwanne gị ka m na-akọ. They were taken to their maternal homes, where they were brought up until he was old enough to get married. He got married to Elizabeth Onako Abogo from Umumilim, quarters of Orometi Anam. Late Okoye Joseph Nnekwe, with his wife and only brother, lived in Enuove farm settlement at Ubolo in Delta State. His major occupation was farming. He was so good in farming and had many times won the best yam farming award among his peers. That keji akpụya Okwe Asaka Sara. Nna m Okwe Meliji. He was a capable, great farmer. He was taken to his, late Ogbuefi Okoye, because of his unmatched yam farming process. Nnam, as I fondly call him, he was a jovial and could further be described as a comic, jolly fellow
among his multiple God-given talents. He was a musician. My father was a traditional singer. He was gifted in singing. When I was a child, if I'm playing, I hear my father singing. Sometimes I dance to his tunes because he was wonderfully blessed. He was blessed with 9 children, many grandchildren, and many great-grandchildren. He was a very disciplined man, peaceful, truthful, wise, and kind to all who come across to him. Due to challenges of old age, he was indoors for 8 years, and for a short period of time, he fell ill and passed away on 23rd October 2024 at Federal Medical Center, Asaba, Delta State. Adio Amalechanam, Adio Agaba Nnakwe, Adio Nnam Asakasara, Adio Okwe Nnakwe, Nnam Mbeliji, Ojikitol, Obakukitol, Ogarekitol. My father was capable of providing this. Because I remember when we were children, we don't lack anything called foodstuffs. What do you want? Is it fish? Assorted fishes. What kind of food do you want that my father cannot provide? Because he was a great, really a great farmer. Indeed, I would say that I'm really blessed to be called one of his children. And if there is another word to come, I will choose him over and over and over again. Thank you, everybody. Thank you. It's 1983. Come on, the Sabbath mission, Nubolu. Oh, yeah, but you do it, because I know you do. Since that time, so 1983, Ababa Tana there with a pastor, Ezekiel Leboma. Ababa Tana there, I was always in honor. I was always in honor. If I am my talent, coma. If I am my talent, coma, if I don't move off from ma, with some waka, with Munya, with a match of Kobu, oh, you will open play. Now, both so lazy. Oh, we found it on a mission. Mona, you change your name, you change. Tablo Gaja be a meeting. Nanama, oh, Mona. Oshimitawa Jua, Mona Yaga, on a dog boom. Samoabu Edokoya Boko, on the board. So, this one, Bosso was lazy. They are Mali. Oh, about the job that now. Also, lazy in Oba. But I think I cannot get a yellow, even as in Onoa. Even though God be no Aja. Oh, God be no Aja. Miati, oh my God, all the one, if I don't move like Coma, oh, my this house. Oh, for look at you, Marota. Listen on Noa. Chika Bagaba was your me. So I remember that I go. Obola Major Billy, Bofu. Mabola Major Billy. Sena Rama, always a butter. Marina Jabili, now all Chioki, it was ready. Ogali had nothing on noise. If I'm not going to move nothing on noise, Obola Major will go by the paper body. Over the flag and make Chioki, the strong gongo. Over the flag and make you look at Chioki on a mission, the strong gongo. Someone named Never at years, Nama was also lazy. Because couldn't seek it. Couldn't seek it about also lazy. Because all I go, can't solve about say lazy. But when you work as you are also lazy. All go to the lawyer. Go also go. But also do play. All go to the local, or just do more at the old. Also, I made a mission, no mookie. Mona passed some, I like you to Nakova.
adịghị mela mission ya wee mission dị fọnụ ụmụ uche so ama anyị ụmụ nwanne m ndị nwa ya eyi nwụda onye na-agba ọsọ alaeze ka anyị mara ife anyị na-agbara ọrụ ndị niche ya gharị ọrị ụlọ mata staa nke matada na Chineke na-adị ndụ mgbe niile Chineke na-adị ndụ mgbe niile Pekọsọdịka gosi n'ebe ị nọ osa n'ebe ụmụ ị nọ wee gosie gị su nwanne m ka akọdobe n'ebe udo enwe chia na Yeshua niile ya na nwanne nwoke bụ Gabe Nnekwe ha nabatara m nke ọma mụ na ọ na-eme ya ọ na-atọ ụtọ mbụrụ ofu onye n'imeba fa kpọrọ m onye ọzọ o nwere ihe nara eloze ya bụ ọgọ nwoke mere m oge ahụ n'ihi na mgbe anyị na-amalite njem oziọma nwere ihe dị ọkpa ka eji eje oziọma ọkpa ịchọ isi n'ọrụ ma jee muziọm ọkpa ịchọ ịga mmịata ọkpa ọgọ m nwoke wee n'anya ọbụna m na-atagbu onwe m n'ahụ mgbe o nwere baskụlụ o nwere oge ahụ o wee jee na baskụlụ o nwere wee si n'enu onwe m uche wee bubatelu m baskụlụ a ibe a na-agwa gị na amarọ ma mụ na nwe bilukwelu 6 months not up to 6 months ọgọ m a wee dashie m baskụlụ ọvụ ogolo ọvụ si na ọ na ka ya bịa obodo jụ asamasị na anyị jelu oziọma anyị jelu mitin ndị isi anyị jelu nke a si ọrụ bụ ọkpa ka anyị ji ejeba ncha nsị ya ọ sị m na baskụlụ na ọmụ ya ebusie ọ tụrụ m n'anya ri na ana m elozoro ya elozo and baskụlụ ahụ dịka o si masị Chukwu anyagidere m enya ka ya bifo anyị gowezie meshin tupu anyị ligide wee lilikwu ebe anyị lelu taa ya bụ ọgọ nwoke na ọ bụla azụ ọ bụla ụlọ azụ ọ dịrọ mma mbanya na ọnọdụ ya bụ onye nyere ya likodo asị na a na-mara nwee ike isi Chineke meke n'ihe nna yọ gị mee ya otu a aka masị ọnwụ bịaligburu na ya ngị rapụgodu ka o meruke na ya kwụrụzi ụgwọ iwe o mere anyị mana ya bụrụ uche Chineke nwoke a dị mma ana m ayọzi ndị nke ọ rapụrụ wee na ka unu ṅomili nna anyị ya na omume dị igwe mmadụ mma ọ dịrị ndị ụka mma ọ dịrị ndị obodo mma oge a na-ekwu na ọnwa ka okwu si dịrị m n'ọrụ ma fon adịrị okwu na ọnyala ụgbọ m nje n'onwe m uche ozugbo nke ọlịa mụ na ya ele weta ozugbo etinye onye bụ okwu ozugbo ya bụ okwu a na nwee na-asị ya jide ka o ji na eluigwe ga-anabata ya n'aha Jizọs. Democracy Nigeria.
gị ịbụ ọmịghe anyị niile n'aja na biko biko cheta ebere gị eze biko biko lụtọ ọmịiko gị niile ịfụnanya ka ị kwere ndị gị na nkwa dadị biko ekwe n'aka mkpafu ekwere ka ị kpafue biko biko cheta ebere gị biko cheta ebere gị cheta ọmịiko gị ịfụnanya ka ị kwere ụmụ gị na nkwa dadị biko ekwe n'aka mkpafu eze nwere ebere gị gbaa ume nwere mmụọ nsọ gị gbaa ume nwere ebere gị gbaa ume abụ ndị omume ụwa jụrụ ajụ were ebere gị gbaa ume were ebere gị napụta were ebere gị gbaa ume ihe bụ ndị ụwa jụrụ ajụ ọ bụ na onye kachasị ihe n'ụwa ya wee oke nkume nke mgbe ebi anyị abịago n'ụbọchị taa n'iru ọrụ dị ka ọrụ gị si dị ọ bụ okere ọrụ nyere mmadụ na ọmadụ enyi mmadụ anyị bịara taa ka anyị mee nke dịlaịbụ ndị dị maka na onye dị n'ịnọ ya nwụrụ anwụ ọ bụ ezie na ọ bụ ụfọdụ gị ka ọ bụ na mmadụ ga nwụ ọ bụla ikere ọrụ ya bụ ya bụ ọnwụ okere ọrụ dịla ya dị ndụ bụ inyo ya nwụrụ anwụ anyị bụ ndị dị ndụ taa ndị ratara oke na nwoke a bụ elda gị bụ anyị ga-adonye ana ebe aka na ụmụ anyị mere gịnị bere mana ọ gị ikere gị nwekwa arụ ya anyị nwa na-ayọ gị ka aja baja baa n'aja ka mmụọ mee gịnị na-ana mmụọ mgbe anyị ga-enyiche ya nwaanyị anyị abịara ikpe ikpere egbule ma anyị chọrọ ịmagbuli egbule ikpe dị gị bụ ya kelee ihe anyị bịara bụ ka adonye anụ arụ na ala dịka o si kwesị na ji bụ olulu oge ji akọnya ji n'ala oge a bụ oge eji etinye ihe akwụ nke gị bịa wee n'ala anyị wee ji oge na mbụ ite n'ọnwụ bụ mpụ ite iwe tie na ala bụ gị ka ọ dị maka na gị ma mmiri abụgbasị na abịa niile wee mee gịnị ewebunye anyị wee ji ọgụ si gị biko na-enwe oru gị anyị na-adọnyarị gị taa ime ka ụfọdụ gị si n'ụbọchị ikele ka ime n'ebe a ka ọ ga-arata n'obi ana ebe ọ ga-aba anyị na-adọ ya n'obi ana taa anyị niile jikọtara aka ọnụ bụ ndị kwere n'ọgba ndụ gị wee na-adọ enwe oru a n'obi ana ebe anyị mara ebere bụ n'obi ana ihe ndị ọzọ dị bụ naanị gị bụ ya mazuru anyị wee ji oge ka mmụọ gị gbadata nara nwa oru adịkịsa na ndị anyị bụ nna anyị mabụghị nsoro n'ihi na mmụọ ndị nsọ nwe ka ha si ana anyị na-adọ ya n'aha ndị nsọ gị taa na-adọ ya n'aha gị bụ onye ekele ha na-adọ ya n'ọgba ndụ gị ka gị bịa bụ ebe ọgba ndụ nke izuru lụta nkwa niile ikwere ụmụ gị bụ mgbe izuru nna m ka nkwa nwa dị n'isi nwụrụ gị ọ debere gị ụbọchị izu ike gị n'ụbọchị izu ike isi na onye ọbụla dị ụbọchị izu ike gị abụgoro nwa gị anyị were yọọ gị nna m nwere aka nchekwa gị na aka nchedo gị na nnabata gị nwee nabata nwa oru a ihe niile anyị ga-emebata nye anyị ntụziaka nke bụ nke gị ekwene ka anyị gaa n'anụ arụ nke aka anyị ma ekwene ka anyị mee ihe aba emechaa ọma anyị ikpe ekwene ka anyị mibe ga-ekpe anyị ikpe kama ka anyị mibe ga-azọ ọta anyị ibe anyị ma bụ itinye mmadụ n'ala anyị abịara ihe ọzọ anyị abịara ikpe dị gị naanị gị bụ ya ekele anyị ikpe dị gị bụ ya nwe iwu naanị gị nwe iwu anyị dara na gị bụkwa iwu ibe anyị madebe bụ idebe mmadụ n'ala dịka o si dị n'okwu ọnụ gị isi na ndị dị ndụ gị dị ndị nwụrụ anwụ anyị abịago ka anyị mezue ma yọọ gị taa nwoke nwaanyị ka anyị ranwe ebe ije anyị na-ana ka ngozi na nkwado n'elu ọrụ ụtụtụ a dịla anyị ka nkọcha dị so na anyị n'ihi na ha mara nkọcha dị na ihe anyị ma bụ nni mmadụ dịka o si dị na mbido nke ụwa nna anyị ma anyị niile nna nke ụwa anyị gba niile nna anyị Abraham mmadụ niile nna anyị Isaac mmadụ niile nna anyị Jacob mmadụ niile otu akọdụ na ọka anyị ratata bụ ka anyị dobe onye nsọ gị na ana onye nwaanyị biko mezu ihe ndị a n'aha gị onye zuru oke bụ Yahweh nke onye nwaanyị bụ Yahweh nke Izrel n'ụbọchị taa anyị na-edeba nsọ na ido nsọ a n'ihe ruru inu bụ mmiri ka eji eme gịnị ka eji asị ya anyị wee sọ ụmụrụ nwere ebe merụrụ emerụ na ngwuru a na n'ebe a niile anyị ji mmiri anwe na-asa ihe ọ bụla dị inu bụ mmiri ka eji asa ihe dị ọkụ mmiri ka eji akwọ nnu ya ihe dị ike dị na-agbasa mmiri ọ dị nlo anyị wee na-asị ka na-adị nlo nke ga-eme na mgbe nwa orugo ike ga-ada na nwa oru a ga-ebilite n'ọnwụ anyị ayọ gị ndị a kwere na aha gị bụ Yahweh nke Abraham Yahweh nke Iskak Yahweh nke Yakọb iyo he va he onye nwanyị n'otu aka esi n'otite mmanụ na-ata agbụ niile anyị nwere aba gị bịa wee nwere otite mmanụ na-atụkwasị na asị na ebe ndị nsọ gbara ụkwụ na aleluya na-eme gịnị na-ada ibe anyị bịara taa bụ ka anyị mezuo okwu ọnụ gị anyị wee sị na ikini amajide nwa oru a na ihe anyị ga-eme bụ nke anyị ga-eme taa nke anyị na-eme nwụrụ onwe anyị nyere anyị ya nyere ebe anyị amamihe n'ebe amamihe anyị bịara anyị wee yọọ gị kenara aja otite mmanụ a otite
ezute mana adị ka na-atabụ ka na-agwọ ya dịka iji n'ime ozi gị mgbe gbaghachara ya oge were ụkwụ ọnụ gị gbanwee ụrụ oge ndụ nabata na mmụọ n'ihe bụ obere akara nke nsogbu nwoke nwaanyị ọbụla na-agwọ ọgwụ bịa tinye ọgwụ ebe a ka o kpuo isi onye ọbụla na-eli amosu eji na nwoke aliam eji na mmụọ nwoke ali amosu mmụọ gị ga-echekwa ezinụlọ gị mmụọ na-ata ata ma na-agba ama ma bụ mmụọ gị mmụọ na-achụ ọsọ ma bụ mmụọ gị site n'ụbọchị taa mmụọ gị ga-abụ mmụọ ga na-alụ ụmụ ya ọrụ mmụọ ga na-alụ ụmụ ya ọgụ mmụọ ga na-agbatalụ ụmụ ya onwe onye ga-atụgharị mmụọ gị ji gwee lụọ nrụ ọjọọ ọbụla onye nwa ike ikpe mmadụ otu anyị anyị ji aba gị gbanye kasa ebe enugbo ya wee mgbe na-adọ ya na ata na mmụọ ya ga-abụ mmụọ nsọ na-azọ ọta ezinụlọ mmụọ na-eme ihe ọma na ezinụlọ ka ha rabịa ihe na-etinyela aka enwe akwa nwoke ha kwacha ka ha keta okebe kwado enwe na mmụọ ga-eji mmụọ gị mgbe je boba ya anyị ji aba ya wee kwuo n'otu aka ọ ga-adị n'aha ya wee onye zuru oke aja na ala aja bụrụ obi la bụrụ onye kerie Same girl, but I see inside my best friend. Oh no,
no be so. Girl, I don't need an explanation, girl, why you dey holla? They talk, say who say she say that. Now she say that, B square don't say that. My brother said, just a little bit of alcohol, a little bit of cigarette. I'm already singing bird, I'm already continental, international. I'm killing it, you know I'm put the fire. Now maybe the follow come, couple up or solo one. Pressure no fit catch up, fully loaded cash. When they see me coming, they say we the bad, you loud, you loud. If I start the full on it, I should put up, what you call your photo. I'm gonna put my back, I can't quit that. When they talk of things, you don't know that I'm doing this for mama. You don't know that I'm doing this for papa. You got the call me. Yeah, sing. Yeah, sing. Hello, sing. Hello, sing. Hello, sing. Hello, sing. Hello, sing. Hello, sing. Yes. Okay, hello. Hello, take. Hello, take. Hello, take. Hello, take. Hello, take. Okay, hello. Hello, yes. What was happening
So Nico, and I want at the same time sincerely apologize. Not come with them we like you who say never by now, but the flight was cancelled, so I rushed and never. Why not another board? I want that I will show you that you can be honest with that. So now Brenda Obasnachi, you may have upgraded my and you will not make it. Thank you so much now. I also know that they leave by the number, but I should have a room now. How can I don't came from what's that match? No, you may say, and they do what if Prince, we became Majanaka, Yana children and Tom, one of our life was not. I said, no. All about I took well, I wrote in the data. That's all of yes. I do want to hold on my chief. Double chief. I want to go, I want to come. I'm going to get up on him. I will not easy. And also, baby, in my own area. I will let Wakika. My name, I will let Wakano. It's a number of white. I will let Waka. I will let Kuma and Macanagi. Double chief. If I know who I am not going to gather your Cassandra, but I don't come. I not trying to make the two more. I don't know. You see them. Don't know what you want. But the two miles a very simple man by nature. Then I share the number who have. Also, they got some Sibian Borgia or what I Borgia. Oh, I now walk up my model later. Or then you my children, the Borgia, maybe or boy, I said, you're or said the work of a devil. But I can leave baby's party. Or say, why is that a million naira? Why not? Share you. Which I need an I walk home. I walk around. I'm not going to walk home. Okay. So I didn't take note of what you are doing. Shower. I find a Malay. I find a Malay. No. Can't come back and tell much. Can you only go to a secretary when you have an Indian or the teacher? I'm going to go. Kaibo yono wakawale na udaba bego makiwepi udaba ejini malalo yerusi aye abapu yoso na ebu yoge ekowa na nnoka eno na tata no otu ihe kpọkọtara anyị ncha one thing that brought us all together, and that thing kpọtara anyị niile together is the ngafe nwanne anyị nwoke bụ nna anyị ukwu bụ ndị ikwu nwe ndị so mmadụ wee bịa
personally m nwa amalia mana nnọkọ nke ndị nsọ nwe m ji wee malia taa. Praise the Lord. We call about the unity of Christ. Nzukọ nke ndị nsọ ka m ji malia. So because na malia n'ime nzukọ nke ndị nsọ bụ ebe kwesịrị anyị nwee mmalụ onwe anyị ọ bụrụ ife ụwa. Amen. Isiokwu anyị na-efife anyị ga-agbado ụkwụ bụ n'etiti ndụ anyị nọ n'ọnwụ. Amen. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ. O nwere onyinye a na-enyebe ebe a na-akwa ozu a na-akpọ ya otu ọbụ gị. Praise the Lord. Ibe a na-akọwa ma ọ na-enye onyinye ahụ asị na ọ bụrụ gị taata ọ ya abụghị echi. Ọ bụ ife ọ pụta. So onye ahụ ị na-emelụ ị na-emeli ya maka na inweke ego kama ị na-akwụ onwe gị. So ya nwe na onwe ya ị na-emeli ya bụrụ biko sọ nọrọ ebe a ọ mara ego ọ na-eweta. So nobody can never give an account. But o nwere otu akaụntụ ọ ya enye. Akaụntụ ahụ ọ ya enye bụ rekọd ya ka o si wee dị n'ụwa. And rekọd ahụ adịghị abịa because na ijele ugbo mee business mee nke a nwee ụlọ. Ọ bụrụ rekọd a ka a na-ekwu okwu ya. Praise the Lord. Ọ bụrụ onye kwuru okwu tata si na anyị na-agbapụ ọsọ. Deuteronomy chapter 30 verse 19. Verse 19. Deuteronomy chapter 30 verse 19. I call heaven and earth to record this day against you. Ede zikoro m unu ndụ na ọnwụ, ngọzi na abụmọnụ. Ya bụ o nyere anyị option. Praise the Lord. Ịma na na-ekwu na Chineke bụ onye obi ebere dịka ibere egwuregwu. Ọ sị na o dezigoro anyị ndụ, doziela anyị ọnwụ, doziela anyị abụmọnụ, doziela anyị ngọzi. Mkpụrụ gị wee mee gịnị? Dị ndụ. Thank you, sir. Please help us John chapter 11 verse 25, okay, 22, 23 to 26. Can we go here? John 11. Okay, start from 24 because of time. Yes. Amalum no ga-eteta n'ụbọchị nke ikpeazụ. Ụbọchị ndị nwụrụ anwụ ga-ekulite ụbọchị ikpeazụ. Jesus wee sị ya, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na nke ndụ. Onye ọbụla kweta na m, o nwere ike ri na ọ nwụrụ nwe, mana ọ ga na ọ bụrụ na ọ nwụrụ. So ọnwụ anyị na-ekwu okwu ya kịta adịghị abụgo. But the point is that na enwere another ọnwụ. Amen and amen. There is another death. Ọ bụ so Jesus siba Mary si emata wee si ọ bụ na ị nọ ya na nwanne m aka ala gị na enwụ. Mana ọnwụ kori mana amalụ m na ọ ga-eteta ụbọchị ikpeazụ na ọ ga-ekele. Jizọs ya na ọmụnwa bụ mbilite n'ọnwụ. Na onye ọbụla kwere na ọ bụ eziokwu na ọ ga Jizọs asụrụ ma ọnwụ. Amen and amen. Jizọs asụ onye ọbụla kwere na m agaghị anwụ oyife okwu. Ọ sị na ọ bụ eziokwu na ọ pụrụ ree enwụ mana. So ife a na-ene anya ya bụrụ na ọnwụ nke taa because dadị anwụgo anyị na-eselebreti ihe niile anyị na-ebe a na-agba egwu na-enwe ọṅụ because anyị nwere olileanya na ebe ọ na-eje na enwere ebe kasị mma. O nwere ndụ ọzọ ọ na-eje mana o nwere ndị na-ebi ndụ bie tata ma ọ bụ echi ihe ọbụla ya eme ya mee mana enwere ebe ọzọ ndụfọdụ. The issue abụrụ na enwụ is a time for remembrance. Ihe ibiri ndụ taa because God abụrụ mmadụ you cannot maneuver him. Just like our daddy kwuru okwu ka ọsị na onye na-apịpụ na ọpịkata si gaba n'iru na anyị so. Na na-eme ibe dị gị mma anyị nchapụ ndị ụka. Hello. Ekwesịghị ndị nke Chineke ime ị na-eme ewe na-epu emesịgobe na chọọchị na-akọbara ọba anyị bụ ndị ụka. Hello. You cannot play God break. There is a record. The record will be ya papa gị ka amara ndị ya survive the letter day. The letter day is another life because this life will pass away just like a flower. The flower will die after the sun comes on. So that year become there. I ain't very bad. Everybody are beginning. I am back. I am very happy. I see I am working.
But the point is that what will be his end? I am back on any Persian Batan Corner. Can they welcome him? So the record I am today is for today. Opening of Satan, getting the upper community will make you welcome. Almost over about the Lazarus and the rich man. The Lazarus were born your daughter when you were no. Onye ni mwele baro bamole go oneri promo ya nata promo ya msiponke tajera chama Lazarus wame.
First money, 150,000 naira to mana. Ada second economy 50,000 naira to mana. Camellia, 1 life goat and assorted drinks. Or the Igbo nurse, 50,000 naira. Almora, Ikabu, 10,000 naira. Emeka Sanko, Ejimabule 200,000 naira. Chedema, 20,000 naira. Simon Oduaka, 50,000 naira. Ndị akụnụtụ mmanya nakwazi ndị ọzọ anyị na-ekene ụlọ ekene anyị na-akwụ ya wụrụ ekwusi ike n'ebe anyị na-eme bụ ka anyị nọlịa ego mmadụ ọ bụrụ ka emebela anyị ego ka anyị ga-ebịa n'ọnọ ka anyị nwa ahụ na nna anyị anwụrụ n'ike
So thank you so much for being there. You're welcome. Oda wakasili kezibo maro. Ina karon kaka ya welcome sir. Mata sibian mahweli na bu matia. Even though na shed na malego juweleka, man of humility kede hu. Open the word of humility, you are going nowhere. You are going to stop on the way. You may take a carabia and say, "Whatever you took, Chiledu, 100,000 naira to money." Dalo. I want to chief Mike Mafia, models, more money. Abali Bulobo, one night now can I play who I cause of. They got the 100,000 naira about 2 months models in the auto. 1 day is by introduction or election for a very friend of senior team weekend in the world. Overall, but no one of much longer. Makachina can alone. Models, more money, more hope. Hello. Chibuzo kiu nebias. Ndejela boro watabano. Osike no samwa ya maro mulibana no. Iko nali do ruba saru maro mo ka bagata. Ya mwalo sadia. Maana morali aro sino kana oro ndi aro. Idu. Aidi budu. No. Fabregas. Ya welcome. Edu no nyaka na baka no elia. Amanya male weso. So na ina to manya sokola bia na mo na to. To manyi bo ome, ni be gbedi. Idu 10,000 naira. Ejike watching bomb. Diko na we ngi bodu bodu buy. Na le nyaji se yike. Big angel mana ke fonna ka nya abo kwata. Gave one gave with 100,000 naira makontom manya. Simeon na kwa stage managed. Abalemo elo da kwa 20,000 naira. What than the meal? Edo Kotoga 4,000 or Tomani Vome. Oh, Shabakabon now. Shabakabon. Kotoga, Dalo. Anambra to go to Mana as usual. But I'll be a Calamaro. Should I be when you 10,000 naira to money woman. Chief and I will go to 5,000 naira to money woman. So people are calling me for 2 money woman. Why we continue with the Igwe on the mother? No. Chiwazo Kaka Orimili. Oh, the 10,000 naira to money woman. Honorable diploma. She was a heaviest. Over diploma. No, it's what agent service. 5,000 naira. Diko nani mega. Wangina nani mega. Ejika want you. Okay. Jesu onye wiva. Weteli 5,000 to Lotumaivo 5,000 naira. Ndiana mana de kama aye be very peculiar. I am American de bozo. I was some mayana image na the Bible na 1,000 naira. Non so Parti Joe Maze. No na ga bravo, mara bravo. Parti Joe Maze 5,000 naira. To many woman. Chief of Fordile, I'm doing all that I am where none to cut up one year, cannot go another. 5,000 naira to money woman. Chief Edwin, Dalorin. Or the Igbo sheet of well, or the Igbo sheet of well. 50,000 naira to money woman. Dicony, St. Boniface, to nearly 200,000 naira to money woman. Well, I love them. Typical to America, 40,000 naira. Party Oba, the pioneers and the government of the civil government.
ọzọ ego bata iwe nọ n'ọnụmana ife na-abalịgo ife na-abalịgo ife na-abalịgo bukachi ụbịam ọzọ ego bata iwe nọ n'ọnụmana ekele dị n'Chineke ọmụme ekele dị n'eze ụwa Chineke ekele dị n'eze ụwa ekele dị n'eze ụwa Chineke ọgapatapata anyị tiri egwu ihe nọ n'eze n'ụwa enweghị nsogbu ekele dị n'eze ụwa Chineke ọgapatapata eto dike na nke mere eme omekwa ọzọ eto dike na nke omere omekwa ọzọ ọbụlụta mmadụ onye bụ onye obodo sụrụ mmadụ onye bụ onye Ibu school obodogu eze ọfaga anyị ji aga Ibu school obodogu eze ọfaga anyị ji aga nne bụ nne fada igirigada bụ fada n'iyo nne bụ nne fada igirigada bụ fada n'iyo fada igirigada bụ fada n'iyo omenukokulo Ibu school obodogu omenukokulo Ibu school obodogu Ibu school obodo sọ faru n'elu We'll be down Kwabola with this ceremony since 1960. You know this gentleman is about to we shut it down. Ogo Kanye Ogo Pulo Palola, watch you. Luko. Watch us out to go see the top. Your girlfriend wanna suck my tea, but not be that kind of sexy. If I don't smoke you, I know most past them say don't cast it. Don't
Thank you so much. Hand over. On top. Another call you are my name is so Chief Honorable Peter Mena Lugu Bakasimian Namunia 200,000 naira Diko Amega. Thank you.
In fact, never zuru Simeon to weekend na kwa. Ma we see this somewhere be tata ka ba Simeon na munne. Maka wannan na bana noza. And they brought heavily pregnant women. So na ba ja se ba ka akwa ka chire ka gozuno. Ba bu de hunu ka to no manya. Iba ida ko gbe abuna no ibe ka no mma bu ngata ba. Or be so. Diko I can go down. Thank you so much and be blessed. Dalu. But every year, about markets will live and this will work. All now monitor can be other properties. But an address will of a nice company and another company that are wrong. The auditor will believe 20,000 naira. But one man has been one. What's called the auditor? Two was saying, Chibuza, what's that you have? Thank you so much, darling.
akwado daalụ ọ dị mma ụlọ ọgbọ ndị egwu ọtọ bụ ndị mmụọ dị ka ha bụ na mmụọ enwere m njọkọ bụ nwaanyị bụ agwụkwe ndekwe enene bụ akwa eze nwaki akwa eze nwaanyị na ụmụnne ya wepụtara ụka tọrọ mmanya vajele opisi ahụ ama moto ozile ọgwọ kpegara bụ na kpa ego ili ya 10,000 naira n'elu ya sara ji etutu inio ndị ka agwa na-ebe akwa nekele ka anyị So I don't want to make mistakes. Okay? Thank you so much. Well, DJ, you can now continue. Audible Conga, DDG. Anyhow, we will share with the time like that. You don't get to see the way you never been before. You don't want panic. You don't want panic. You drop it. Okay, they put them on that side. DJ drop it for them. They feel like say something they song for them. Wait till they play for them. Oh, they cry here. Chief Honorable Odadika Ogutundawa SNA 10,000
Kuna ba ka ne ku
Okay, mụ bụ Simeon Chibuike Nnakwe. Abụ onye mụrụ metụta na m. Onye a na-agwa taa bụ nna m ka ọ bụ onye atọrọ nna m n'afọ nne n'afọ nna. Onye bụ Ogbuefi Okoye Joseph Nnakwe. Eji mmalị erika maka na iwe na-eme erika bụ ezigbote ibe. Eji gbalagbala igwe dike nwa mmalị ya. Jiri agaba nnakwe mmalị ya maka ọ na-alụsite ọrụ ike. Ana m ekene ya ọtụtụ mmadụ bịalịa. Ọ bụrụ ebe anyị tụrụ anya ya na enwe this crowd mana a sị ka kene Chukwu ọ dịrọ izu a na-ekpere ekpere ọma na onye nna ebele ebe a na okwu nke o ji nwee bịa na nke o ji nwee naghị akụ ya mma. Gbalagbala igwe dike Agaba Nnakwe. Ana m adụ onwe anyị ọdụ ka anyị jisi ike wee bie ezigbote ndụ nna anyị bi n'ụwa bie kalikwuo maka na obido ezigbote ndụ.